Igbo bụ Igbo, ekenekwa m unu. Tata bụ Saturday, so a na-eli olili. M ga-akpọkenie bazaar na be anyị, ghọtago. So ihe a na-eme ebe a bụ ịmalụ nke iji welụpụtaba, ghọtago. Ọ bụrụ na o nwekwanụ nke iji bịa negelie anya, onwe nke ị ga-ele ele, ị bịa lebe. I nee anya ịfụ na ndị mmadụ na-egolu nri na-eri, ndị na-akụ egwu na-akụ, ndị na-eme nke nwa. Oh, legodo ọmalịcha nkịta nke a. Ọkwa dị o, so m wee sị ka m bịa negedikwuo anya, ịghọtago. Ehe, so m wee pụta wee na-enegedigodo anya, na-enegodo anya, fụ ka ihe si aga. Ihe ọbụla ị chọrọ igo, ị kwụọ na line, maka na mmadụ ka nkụ. I'm telling you, mmadụ ka nkụ. So anyị na-akwụghalị, mụ na Sophie kwụghalịgide o. Enye anyị sanitizer. Ịmagodo, ịmagolu that na ọ bụrụ na ị chọọ iri nri, i wegodolo nke a wee fichaa aka gị, ghọta na due na mmiri adọrọ nọọ this sana ka ị ga-eji wee fichesie aka before ilebe. Nekwe mascot ka ọ na-agala onwe. Nke a bụ mmọnwụ ndị ọcha. Mmọnwụ ndị ọcha. Ọ bụrụ kịta na be anyị, onye ọbụla etila ọsọ, mana nke a na-agala onwe ya, onye ọbụla na-agakwala onwe ya. Nna, ee, mụrụ m nke m ga-eri eri o. Ọ dịkwa ka ọ ka atagodu nwa obele, ịghọtago. Ị na-eli dụshọ nke ị na-eli. Ee, ike gwụrụ anyị. Ekwe na line ka ọ mụ jee na watermelon. Ka echegodi eche. Okay, mba, Sophie chọrọ ka atagodo obere ihe ọtịta. Anyị wee nọrọ na line, anyị egotegokwa o. Ka anyị tasịrị anụ afụ, nọ a na-elegasị ma akwa, ihe niile dị iche iche. Enye gị bottle, ọ ga-abụ nwa ebe ifulu mmiri ịgbalụ. Ndị a mere be ha ọ dị mma, and ihe a niile a na-enye bụkwa free o, ọkwa free. Nsị ka nnegedigodo anya ebe a, ee, na o nwere ka akwa nke a si wee dụsị. Ee, just legide nwa anya. Ọ bụrụ na ijiri ego ijide anya, asịkwana na nsị. Ee, chibo, ike gwụrụ. So enye anyị water bottle nke anyị. Onye bịa owelu nke, onye bịa enyi ya nke ya. Ka m wetagodonu nke m o. Kee nke m, nyere m nke m, biko. Nyere m nke m o, enyego m lee nke m ka m ji n'aka hịa. Akwa ịghọtago, ndị na-alike ụmụ ihe sụpọ, nke unu dozi side. Ihe a bụ moto ochie o. Ihe a bụ moto ochie ka ndị mmadụ bupụtachara ide. Old motors, ịghọta. Ihe a dịkwa very, ọkwa ihe ọ na-agala n'ọnụ adịsịrọ mma. All these cars ịfụrụ ihe a, ọ na-agala ezigbo ọnụ o. Ihe a adọbala ya kịta. Ọ bụrụ na ị bụ onye na-alike moto ochie, igolu. Akwa ịghọtago. So ndị na-akụ egwu na-akụkwa. Anyị wee pụta ebe a sị ka anyị negelie anya ebe a na-eme dog. Ihe a nụwa a chọrọ ime nwa obele competition ka amalụ ndị ga-ewin. Ndị nke ekpo nkịta ha bịa, ndị nne akpọkwala nkịta ha bịa. So a na-ese etu ihe eji ya agba ele, ọkwa ule ka a na-akpọ ya na be anyị, ka ọ gịnị dị nwa. So ọkwanụ ya o. Ihe anọ nwee fọdụ round, nkịta ga-agbụ ya okilikili wee pụta. Obele oge kịta o setie, ndị ọbụla na-akwadosi ihe ha ọfụma, ịghọtago. Nekwesọ mmadụ itichesie aka n'ike, nọrọ ana na ana nkịtị ada achọdo oche. Mmadụ ka nkụ o. Ihe a m na-agwa gị, mmadụ ka nkụ. Ọ ga-eseti kịta. Ngwa, o setie o. Ehe, ngwa, ehe, igbo okilikili, ịgbapụtakwa, ịgbawakwa, ịgbawakwa, igbo okilikili, ịgbapụtakwa. Chei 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 chei! Yes o, nkịta nke ikpeazụ alike m nkịta afọ agbasịa o. Ndị nke si na ha ekwerọkwa o, na a ga-emegheli ya ọzọ, na ha ekwerọ na nkịta nke ọzọ chitere. Ngwanụnụ, ebidokwa n'isi agbawakwa. Ngwa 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 ngwa, onye ọbụla na nkịtị ya. Ehe, mhm, mhm, mhm. Still ha nwa gbakwa first. Akwa ifu gị ya? Wow, that's good. Yes. Hey, agbasịkwa o. Ka nzukọkwa unu na ọkwa mụ nwa na-ese ihe a, ihe m na-ese n'aka adụsịrọ mma. Ọkwa ifugo, agbasigo. Onye binie, oticha aka n'ike, tichesie aja, bulu cup ihe ọ na-aṅụ. Akwana ya. Onye binie, otichesie everything. Anyị agbadabakwa, maka na ihe a m na-agwa gị bụ ijegide ike gwụ gị, ịtọnụ. Ọ bụkwanụ na ike agwụrọ gị, ịkpọdo isi na-aga. So ọkwana ya, anyị pụta nke a na-akụ egwu n'ọnwa obele, just egwu ha na-akụ ebe a atọsịrị ụtọ. M wee gaba n'ebe ụmụaka na-eme nke ha. Oh, look at them, so cute, beautiful, wow. So ha agbaba nke ha, ọ gbaba gbawa, mana ewepụtasịrị m the whole video because na ọ ga-etebezi aka. So akọtụsị m ya obele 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 obele. Yọtago? Wow. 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 So onye nke a pụtakwa ịgba nke ya. Onye ọbụla na nke ya a na-ekili. Anyị niile nọzi one side. Ịghọtago? Yes, so ifu egwu eji were akụ all these things a na-agba, ee, adịkwa very sweet. Mana ịgbago na FB, itinye egwu, nsogbu adọlọ gị. Ịghọtago? Ọ maka ya ka m ejiro etinye egwu. Oh, oh, ife egwu a na-akụ n'ihe a, ee, oh my God. Yes. Oo. Ndị a gbasịa, ndị cupcake ebulu nke ha. Ngwa. Iya. Oh, oh. Ọfịọ. Ike gwụrụ. Yes. Oo. Yes. Oo. Wow. Ana m akọtụsị akọtụ maka na ihe mere buru ibu, so ọ just ka unu fụ ka my Saturday si wee gaa. Onye nke ebulu okpu nke ya pụta, nke a wụ cap dance. Ee o, ọgbara nke ya. Ị na-anya efu na o nwee moto kwụsị n'azụ moto a. Ifere ihe a bụ moto ọ ga-abụ onye nwee ka o si daa ada, ibuli ozugbo ụlọ ọgwụ, ada echekwa eche. Ịghọtago? And moto afọ ga-anọ until ha mesie, ee, o wee gabakwa. Ndị ọcha doziri be ha ọfụma. Nke be anyị bụ onye daa ada, chọwagodu moto, gbawa okirikiri, chọwa ma onwe onye ga-ebute moto ya. Ne ka esi bute ya edobe, just na a na-agba egwu o. It's not like na o nwere ihe ga-emenụ. Nke a nụnwa etinyebugo m ihe na my destiny. Uh-oh, ife egwu a na-akọlụ nwa a, ee, ewo. Onye nke a pụtakwa nke ya. Onye ọbụla nnọọ na nke na nke. Yes o. Wow. Ọ just ka unu soro m neghelie anya. Ee, ọ bụrụ na o nwere nnukwu ihe dị ebe a, just neghelite nwa obere anya. A sị na alụgide ọlụ anụnwa apụkwanụ, neghelie anya mmadụ adọbụ ụzọ na-abụ ndị a pụtakwa nke ha. Ihe a kịta a na-eme, ife ụdị aka na wow na-ada nke a. Wow, so cute, so beautiful, awesome, wow, oh my God, wow. Nakwa nwaanyị a, e enwe ihe m na-agwa ya, ọ na-achị. Ịfụrụ ihe ọ na-ele, m na-agwa ya, ọ na-achị. Yes oo, yes oo, ọ chịgbuola onwe ya. Ịma mgbe ụfọdụ nọgide. So Sophia isi ka anyị lachagodu nwa obere, maka na ịfụ na heat na-eme ya, anwụ. Ịghọtago? So ka eke ulutukwanụ body small. With ụmụ ife sugar sugar anụnwa, ana m agbakwali ya ọsọ. Mana ịmagolo, just ọ bụrụgodo ofu ngazi, ngazi na-abụ, emechalụ wee na-eme. Asịkwa m kwuo, onye ọbụla mele ọsọ ma ifu sugar. Yes o, nekwa ọmalịcha nkịta nke a, so cute. Wow, yes o, ana m like white dog. Ndị a nọzi nnọọ na-egesi egwu, ee, because a na-akụ egwu, band juru ebe niile. Nsị ka m gbagodo obere, yọtago, mgbatụkwa nwa obere egwu, Gbatụ nwa obere egwu, shake too small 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 small. Yes o, ee o, Nekwe ndị na-akụ ya bụ egwu, and ọ bụrụ sọ bụ na-agba egwu a, nekwa ya, ndị na-agba ya kakwa nkụ, yọtago. Yes o, ndị na-agba ya kakwa nkụ n'isi ka m nwa na-ekwe na ike agwụgokwe m. Nsị ka anyị nabazia, because ike agwụgo bụ. Yes o, a try kwugonu m. Unu afụgonu ka o si wee dị, welu nwayọọ pịachala ije na.